mgbe n'ọma nọ ụmụ ọdịnala Igbo asị nka chi taa bụ nkwọ kwọtara anyị ihe ọma. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite, onye mgbasa ozi ọdịnala. Asị nke ihe ọma merụ nwoke merụ nwaanyị, anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ ise. Ihe njikwa wee bịa n'ụbọchị tata bụ nkwọ izizi n'afọ 2021 bụ ka m kọwara ụmụ ọdịnala Igbo ihe gbasara awele ma ọ bụ oke ite. Gịnị bụ awele? Awele bụ inweta isi ọma. Mana gịnị bụ oke ite? Oke ite bụ ọgwụ agwọrọ agwọ tikọnyecha ihe dị iche iche wee kpọbata mmụọ n'ime ya bụ ite. Ị na-echukwazi gị na anyanwụ mmụọ, gị na anyanwụ mmụọ enwee nkwekọrịta na ị ga na-enye ya ihe dị etu a ka anyanwa na-emerụ ihe dị etu a. Ebe ọ bụ nọọ nke na-eweta ego, ọnya ka ya nwee ike ịkpọ ọgwụ ego. Ịghọtara ya? Mana e nwere ihe a na-akpọ oke awele. Awele nke a bụ nke mma anyị ọfụma. O nwere any after effect. Nke a bụ awele ji o nwere ihe a na-akpọ, enwere entities of powers in creation. Ekere ọlụ eke, enwere ndị entities of powers ọ bụ ọlụ ha bụ inye nwa. Example, akwari ọmụmụ ma ụfọdụ na-akpọ ya ọdụ ọmụmụ. Nyanwa were charge maka inye nwa na ngwuru. Onye chọwa nwa o je nyara ọdụ ọmụmụ, ọgwụ ọdụ ọmụmụ ya nye nwa, na onye nwa na ọya egburie oke ọkpa na ọ bụrụ nwa nwoke, ọ bụrụ nwaanyị na ya egbunye nnekwu. Enwere entities of powers ndị na-echekwa ngwuru. Dịka abịa na ngwuru, enwere ihe a na-akpọ agbananọ, enwere ihe a na-akpọ ọnụmọnụ, ọnụ nwoke na ọnụ nwaanyị. Ndị a niile bụ ndị na-echekwa ngwuru. Enwere entities of powers ndị dị iche iche nke ọ na nwere ihe ọ na-alụ. Mana enwere entities of powers ndị na-eweta ego, na-eweta favor, na-eweta ihe ọma ịkpọ mmadụ. Ọ ịmara anyị ya, ịmarụ ihe ndị ị ga-eweta. Enwere ahịhịa, enwere mgbọrọgwụ, enwere ihe ndị ọzọ ị ga-ewetagasị n'ụmụ anụmanụ dị iche iche na-abụ ịkwado ọfụma etu esi akwado ya. Ọ bụrụ appeal agent to those entities of powers. Ọ kpọta those entities of powers na-eweta ego closer to you. Ịyọzie ha, gwa ha ihe ị chọrọ. Example, ọ bụrụ na ị na-eje ụka, ị ga-afụ na o nwere mgbe a na-anọkọta ụkọchukwu ewere ihe a na-akpọ insects tinye na tọrebụl na-efe ahụ ọta ọra ụdọ. Ime ihe ọ na-eme, ọ na-akpọta ụmụ mmụọ oku ka ha bịa wee bịa sonye n'emume aja mas. Ịnụkọtara ya? Gosiri gị na o nwere ụmụ ahịhịa na mgbọrọgwụ na-atrakta the entities of powers. Na-achọzi ka m kọwara gị na o nwere entities of powers ndị na-eweta ego, nwee ndị na-eweta nwa, nwee ndị na-eweta ihe dị iche iche. Example, di na nwunye na-achọ nwa amadugo na ha ga-eje kwa ọdụ ọmụmụ. Gwa ọdụ ọmụmụ na onye ha nwa nwoke na ha ga-egburi oke, ọ bụ onye ha nwa nwaanyị na ha ga-egburi ya nnekwu. Etu a ka ọ dị ka nwee entities of powers ndị na-echekwa ngwuru, dịka agbananọ, ọnụmọnụ, ihe ndị eji echekwa ngwuru. Etu a ka esi nwekwa entities of powers ndị na-eweta ego. Mana ihe ịmara ya, o nwere ụfọdụ mgbọrọgwụ ihe eweta, na ụfọdụ lips ga-eweta, na ụfọdụ ihe dị iche iche. Mụnwe ọ na-mechi egbu idomi ya anụ gborie eburu ka o debe ude ka eburu. O nwere ihe a na-eweta n'ahụ eburu, o nwere ihe a na-ewetakwa n'ahụ ọkụkọ na ụmụ anụ ndị ọzọ dị iche iche a na-etinye wee kwado ya bụ ihe. Akwadocha ya, ụfọdụ ndị a na-anụ a na-anụọ ya, na ụfọdụ ndị a na-akwado ndị ọzọ etu esi akwado ha. Akwadocha ya, ụmụ mmụọ ndị a nube isi ndị a, ụmụ ihe ndị a, ma ọ na-abịa nso n'ụmụ ihe ndị a, na-afụ ihe ndị a n'ahụ, ọ attract those entities of powers ndị na-eweta ego. Ha bịazie gwa ha na ihe chọrọ, ha chụtawadụ gị ego from east, west, north and south. Ịghọtara ya? Nke nwere any after effect. Maka ihi na nke a o nwere anụ ị na-egburi ya,
ọ ga-enye gị ya, gwa gị etu ị ga-esi wee na-eyi ozi ya n'ụlọ ebe ị nọ. Ma ị nọ mba obodo oyibo, anyị na-emeri mmadụ wee bil. Ọgwa dị n'obodo anyị Naijiria, ị chọọ ya bịa, ị nọrọ ya lụọ ya. Ọ dị ka echi nke a bụ eke izizi, that is 2nd January 2021, na be m na Oraifite na Nwa Adama. Anyị ga-alụkwa Awele nke izizi anyị ga-alụ. Anyị nwe ọrụ ndị anyị lụta, mana echi ga-agba Awele. Ụmụ ihe ndị anyị ga-eji were ya ma ebu na adịgo adị n'ụlọ. Ka anyị lụkwa ya ka ndị mmadụ dewe ude, alụchara ya onye ahụ ka ọ na-ede ude, ka ọ pụta ihe nke nwere anya afụta efete. Ọ bụrụ ihe ọ ga-abụ, ọ bụrụ ọgwụ agwara agwa ya emechasị gị buru na jee na-egburi ya anụ, ma ọ na-egburi ya nkịta. Ma gị mara na anụ na na-eri nkịta, ọgwụ ọ na-eri nkịta nwere ike iri mmadụ. Mana ọ bụrụ maka oke ite ka m bịara ikwu maka ya taa. Ihe m na-ekwu Awele ka m na-ekwu maka ya. Ị marụ na entities of powers ndị na-adọta ihe ọbụla nwere ihe na-emere ha appeal. Example, enwere incense a na-akpọ money drawer, enwere nke a na-akpọ call money, enwere nke a na-akpọ appeal agent, bụ ihe dịka nke na-akpọta agbara guardian of angels, na-akpọta ụmụ angels ka ha bịa n'ọgbakọ dị iche iche. Etu a ka esi nwe ha n'afa dị iche iche, because of their own content dịgasị na those incense dị iche na nke a kpatara afa ha ji dị iche iche. Mana enweziri nke a kwadoro kwadocha ya by dibịa ma anya ya, otu ịdị ọfọ ndị ichie ọlụba ọlụ. O nwere ihe ọbụla ị ga na-egburi ya, kama iyi ozugbo ya ọgwụ ị bịakwa akwadoro gị ọzọ. O nwere any after effect. Ọnya ka anyị na-akpọ Awele. Ọnya ka anyị na-akpọ Awele. Onwe ajụjụ ị nwere ịjụ maọbụ ihe ịghọtara n'ihe m kọwara kịta, akọwago m ihe dị iche na Awele ya na oke ite. Mụ adịna m eme oke ite nke ọ ya abụ mbinye gị ite ruo na abaje na-egburi ya anụ. Mba, nke m na-emewe Awele. Alụcha arụ ya, ị na-eyuzie ụzọ a na-emepe, nwoke a na-afụ n'anya, nwaanyị a na-afụ n'anya, fevọ a na-abịara gị, ego a na-abịa, nke na ị ga-adị surprise. Ihe ozugbo ya ọgwụ, ị bịakwa alụ ọrụ ọzọ ka ị ga na-eyuzu. Inwe ajụjụ, jụọ na WhatsApp nọmba m. WhatsApp nọmba m bụ 08057837672. Ugochi tubelu Oraifite. Ị ga-eji nyawa afọ wee nweta m na Facebook. Ma ọ ịchọ sendere m ozi na WhatsApp ife ị chọrọ ịgba gbasara oke ite maọbụ Awele maọbụ ọdịnala Igbo, ka nkọwara ya ka o doo gị anya. Like ya vidio anyị, share ya among your friends. If you like, subscribe to our YouTube channel ka iwe na-enweta nkụzi na akụzi na ọdịnala Igbo kwa ụbọchị. Igbo makanụ. Anyị ga-adị ka echi na echi adị agwa agwụ. Ya gaziere nwoke, gaziere nwaanyị.